mmadụ niile ka anyị kwuo okwu maka na okwu a bụkwa n'okwu tara akpa ọfụma nnọọ dịka anyị na-akwado ịga n'iru nrụrịta ụka anyị na-ekwu okwu ya bụ nke anyị ga-eji sape ihe niile zoro ezo maka na ịma ndị Igbo na-ekwu na onye ma ebe mmiri si bido mawa ya ga-ama mgbe mmiri anwa kwụsịrị. Anyị ga-ejikwa n'eziokwu na-ekwu ihe anyị ga-ekwu taa maka ihe eziokwu dị mkpa bụ na a sị na anaghị elesi onye ụlọ ọkụkọ okwu na-eji maka na anyị bụ niile bụ ụmụnne Igbo ka anyị na-asụ onye ọbụla na-anụ anyị na-anụkwa ihe anyị na-asụ. Anyị kwesịrị iji eziokwu gwa onye ọbụla okwu mana tupu anyị aga n'ihu wolu malite ya bụ mkparịta ụka na nrịrịta ụka anyị ga-eme taa o nwere onye nta akụkọ BBC nọ n'ọwụwa anyanwụ ugbu a mbụ Maazị Chukwuneme-Obiejesi. Maazị Chukwuneme-Obiejesi malitere njem kemgbe abalị ole ma ole na-agagharị ọwụwa anyanwụ na-ajụ ese ọ gịnị na-eme kedu otu o si eme. Anyị ga-eji ugbu a ka anyị nụta ihe o nwere ike ikwu maka ihe ọ fụrụ na ya bụ ọwụwa anyanwụ iji gosi na ihe anyị bịara ime ebe a dị ezigbote mkpa. Chukwuneme, biko gwa anyị otu o si kwụrụ n'ọwụwa anyanwụ ugbu a. Ndewo Chiagozie, o meela mkpụrụ ụbọchị ole ma ole anyị batara na mpaghara ọwụwa anyanwụ ebe a. Kemgbe anyị batakwara ntị anyị anụkwa na ọtụtụ ihe gbasara nchekwa na enweghị nchekwa na mwakpo n'ọtụtụ ebe dị iche iche na steeti dị iche iche na mpaghara ọwụwa anyanwụ malite na Owerri n'Imo steeti ebe ndị uwe ojii gwara anyị n'ụbọchị ụka gara aga na ha gburu mmadụ 5 n'ime ndị ha kwuru na ndị ha chọrọ ịwakpo isi ụlọ ọrụ ha dị n'Owerri. Ha sị na ha gburu mmadụ 5 n'ime ha. N'ime mmadụ 5 a ndị uwe ojii sị na mmadụ 2 n'ime ha bụ ndị ha kwuru na ha bụ ndị isi ESN dịka ha si kwuo ya. Anyị wee si n'Imo steeti wee pụta ị ga-echetakwa na ọ n'Imo steeti ahụ ka a gbakwara ụlọ kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Declan Emelụmba n'Imo steeti gbaa ụlọ ya ọkụ na n'ime izuụka gakwara aga. Anyị si ebe ahụ pụta wee bata na Anambra steeti ebe anyị nụrụ n'Oraifite ọkaiwu Nnamdi Kanu ọkaiwu ya bụ Ifeanyi Ejiofor nọ na-eti mkpu na ndị uwe ojii wakporo ụlọ ya wee kpụrụ ọtụtụ ndị mmadụ 4 ka ọ sị na ha kpụrụ ma na-agbakwa egbe ebe ahụ mgbe wee tụọ ofu onye ahụ wee nwụọ dịka ọkaiwu Ifeanyi Ejiofor si kwuo. Mana mgbe anyị jụrụ ndị uwe ojii ha sị na ihe dị otu a emeghị dịka ha si kwuo. Ha sị na enwekwana onye wetara ha ozi na ihe dị otu a mere na ọkaiwu Ifeanyi Ejiofor akọtara ha ihe dị otu a na ọ bụrụ otu ha si mara na ihe dị otu a emeghị. Wee si ebe ahụ wee pụta na Ụmụahịa kwa dịka anyị kpọtụrụ anyị nụrụ akụkọ na Ụmụahịa na ndị nche akpọrọ ndị Bakassi Boys na ụfọdụ ndị na-azụ ahịa n'ahịa akpọrọ Timber Market takọtara isi ọnụ n'oge na-adịghị anya ọ dịka abalị 2 gara aga. Otu mmadụ nwụrụ n'ime ebe ahụ ndị otu mmadụ ahụ bụ onye na-azụ ahịa. Ihe a wee kpata nnukwu ọgbaghara nke mere na ndị ahịa ahụ gara gbaa ụlọ ndị Bakassi ahụ ọkụ, ụlọ ahịa ụlọ ọrụ ha ma gbakwazie ụgbọala ha ọkụ. Anyị adịgbala n'Enugu steeti. Anyị gara n'Enugu steeti mana Enugu jụrụ n'oyi enweghị nnukwu ihe na-eme ebe ahụ. Anyị anụghị ụda egbe ma ọ bụ ihe ọbụla. Enugu jụrụ oyi oge anyị gara ma jụkwa ndị mmadụ. Ebe anyị nọ ugbu a bụ n'Ọka. Ihe na-ewu n'Ọka abụghị ndị ọnụnọ gọọmenti. Ihe na-ewu ebe a bụ ntakọrịta isi ndị otu nzuzo na ndị a na-alụ ọgụ. Ọ bụ na ilegharị anya ebe ị ga-ahụ na ebe niile mechiri emechi ndị mmadụ na-agagharị ma ọ bụ na chijiwe maka na a na-eji ihe eji agba na ntị agba n'anya. Ọ bụ otu a ka o si gbatakwuru n'Ọka ebe anyị nọ. Ọ bụ nke gbasara ndị otu nzuzo na-ewu ebe a. Ndewo Chiagozie. Ịkọla anyị anụla ihe Chukwuneme-ekwu. Ihe okwu ka bụgodu nwantụpọ na ihe na-emegasị n'ọwụwa anyanwụ maka anyị sị ka anyị gụpụtawa ihe na-eme sọsọ ọwụwa anyanwụ ọ bụrụ ka anyị gawa Naijiria ebe ndị ọzọ anyị nwere ike anya nọdụ ebe a izuụka 2 anyị ka na-akpọpụta ọdachi na ogbugbu mmadụ na nkwafu ọbara na imebi akụ na ụba ya bụ ihe karịrị akarị. Ọ ya mere njisi ka anyị tinyegodo anya sọsọ n'ebe a ihe ka mere oge abalị ole ma ole gara aga kama ị ga-akpọkọ aha ncha niile. Nnọọ Chukwuneme, achọrọ m iweziri ihe o kwuru bịazịa ebe ndị anyị na ha nọ ugbu a mana ana m anụ kepụ na ụfọdụ ndị mmadụ na ha nụchata ha mgbe unu na-akọwa onye unu bụ. So otu anyị ga-esi mee ya bụ onye ọbụla mkpọrọ ka o tinye ọrụ n'okwu ifu ụzọ eji nwa nkenke oge kọwakwa onwe gị ọzọ maka ndị anụghị ya na mbụ tupu ịzazi ajụjụ m chọrọ ịza. Mana achọrọ m ibido na ebe
anti-bricks nọ maka ihe a na-eme achọrọ m ịjụ ihe iche maka ihe na-akpata ụdịrị ọnọdụ a anyị nọ ugbu a. Ịnụ ihe m dị na ajụjụ m jụ gị? No, mba. Okay, asị m na o nwere ndị si na ha nụrụ mgbe unu kọwara onwe unu mbụ, so m si na ị ga-akọwakwa ya ọzọ kọjọzi nwa nkenke oge kọwakwa onye bụ tupu ịzazi ajụjụ m jụrụ gị, ma ajụjụ m jụrụ gị bụ ihe iche na-akpata ụdịrị ọnọdụ anyị ugbu a. Okay, aha m bụ Bricks. Abụ m onye Rivers State. Nne m ukwu onye mụrụ nna m bụ onye Arochukwu, ọ nwụọ n'ugbu a. Mụ na onwe m mekwara the Civil War experience, and amakwa m otu ihe si na-afụ ndị be anyị ebe a, ma ha bụ ndị mba mmiri, ma ha bụ ndị Igbo, ma ha bụ ndị Yoruba, because ịnọ na Nigeria onwe otu ihe ga-esi eme that na ọ na-inwe obi and inwekwa ọbara n'ahụ gị, ị gaghị ama ihe na-eme na this Nigeria anyị dum bikọtara ugbu a. Well, ihe na-eme na Nigeria from my own point, ebe nshi na-ahụ ihe dum, otu nshi kwuo earlier on that na the Civil War experience, ụjọ na-atụ m in the sense that ihe na-eme ugbu a dị ka a repetition of otu the Biafra war si bido, and ihe anyị na-ahụ ugbu a bụ more or less a repetition from the same place. And the fact that now all of a sudden I na home as if I surprise more and a for a very long time that na ebe I not nda ga-abata ebe ha batara ugbu a, and na ha ga-eme ihe ha na-eme taa, mụa ọ dịghị m surprise at all. Onwe mgbe m ji dị surprise otu ndị a si na-akpa agwa. The question awụkwa amongst us, and ajụla m this thing before in another Igbo gathering, that na ndị akwa n'ihe ndị mmadụ chọrọ, ma iwu ndị Igbo, ma iwu ndị mba mmiri, ma iwu ndị Ogoni, ma iwu ndị anything, ndị anyị chọrọ from Nigeria, otu Nigeria si dị ugbu a. Very quickly, that a na-egbu ndị mmadụ na ala Igbo today. Mụ na-ajụ onwe m say that na a na-ekwu say that na ndị Igbo na-azọli na-egbukwa ndị Igbo. Nke ahụ I don't know, nke ahụ jikọtara m somehow. Enwe m ịchọta the answer right now, and so I'm a bit confused. Ndị ole na-egbu ndị mmadụ, ndị ole na-bọnụ INEC office, and for what reason a ga na-eji na-abọ. So there is a conspiracy, and I suppose to chọpụta this conspiracy no otu nshimwe ya. No, ikwulu ọfụma na ikwukwa na ya kwuo ya n'oge anwa mbụ nkeji abụọ enyere ijikwu ya, so ikwuli ọfụma, ọ dị ka inyere onwe gị time mgbe ị ga-ejikwa ya. Ebe onye m ga-aga na nke ya bụ Maazị Alex Ogbonnaya. Maazị Ogbonnaya, ịnọ na ọwụwa anyanwụ ma bụkwalụ nna, ma bụkwalụ ọnụ na-ekwu chitelu ọhaneze ndị Igbo. Amaghị m ma dịka m si kwuo, ndị mmadụ anụchabụghị mgbe m kọwara onye bi, nwere ike iji nwa ntịntị oge kọwatụ onwe gị tupu ekwuo ihe ị hụrụ maka ihe a na-emegasị na ihe iche na-akpata ya. Mụwa bụ Honorable Chiedozie Alex Ogbonnaya, ọnụ na-ekwuru ndị ọhaneze ndị Igbo, National Public Secretary ọhaneze ndị Igbo. Ebi m n'Enugu, na-ahụ ihe niile na-eme na akụkụ be anyị. Ọ na-ewute m, mana onye mma ihe ga-ama na ihe a na-emebi ha mana ọ ga-eme, and emekwenye na-aga ihe nke ga-eme ga-adịkwa njọ karịa nke na-eme n'ugbu a.
ọnụ okwu ndụ anyị ọnụ okwu ụmụaka be anyị na-ekotara ya okwu a ọnụ okwu ụmụ anyị na-ekotara ya okwu a anyị na-agwọ ndụ be anyị eziokwu na a na-emegide ndị Igbo a na-emegide ndị Igbo anaghị ajụ ma nke a bụ ihe onye ọbụla ma ọ bụghị taa ka o bido etewa ka o bido mana ọ bụghị a ga-anụta n'ọgụ anyị jebe nụ ya n'ọgụ a ga-egbukwe ụmụ anyị kwa onye ha ga-anọrọ ya tebụl otu akpa mara ka anyị esi enweta ihe anyị chọrọ onye cheki ihe mere bifo agha adaba mgbe ha na Ojukwu jere Accra Ghana hụ na ọgụ eji ụbụrụ intelekt anụ diplomasi ndị Igbo na-aka enweta mmeri ebe ahụ mgbe e jere ebe ahụ Ojukwu na ndị Igbo meriri ha a wee lagide anyị lebata na etiri nke ha ya bụ ebe violence maka mmadụ kpagide bata ebe o nwere advantage ebe ọ ka gị nwee ike ebe a ka nsogbu anyị na-ayọ ndị be anyị ibe onye anọ na ka o sikwa na Naijiria n'ụbọchị taa ihe abụghị ha na-abata na mba maka mbechi ọsọ tu ya echigbo nwaanyị dị ime mgbe ọsọ suru achị ihe ọkwa ikwu maka nwaanyị dị ime dara nwụọ achị mbe n'ọgụ ọgwụ ihe ụmụaka be anyị na-ekwu n'ọnụ karịrị eziokwu na o nwere ike na ya bụrụ ha mana ihe ha na-ekwu pịtị ọ karịrị ada mbụ na ọha na eze ekwukatago na-ayọ ha were n'ụwayọ eziokwu na a na-emegide anyị ada ebe ọ bụla anyị na-ekwu na ihe a na-eme anyị ọ dịghị ọgwa mma mana ndị be anyị na ha na-ege ntị onye ikwuchọrọ ha anụ ọ ihe mwute na okenye dị ka m ga na-agwa onye m mana m tọrọ ọfụma nwee ike batara mekaniki ebe a na-alụ moto na-agwa egwu onye mekaniki eletrichan agaghị akwụkwọ na-agwa ya na-ekwu ụzọ ọ na-achị m n'ọya ka mmarụ ịhụ na o nyere nsogbu mana ọ bụrụ na ugwu Maazị Umunne ya m ga-ama m na okwu ka juru gị ọnụ dịka nna ihe ị chọrọ ikwe ka buru ibu anyị ka ga-enyekwa ohere ka ikwutọpụkwa ya n'ihu mana ka anyị nye ndị ọzọ ohere ka ha kwukwu okwu maka oge agaala onye m chọrọ ịkpọku ugbu a bụ Maazị Uche Mefọ Maazị Mefọ ajụjụ m chọrọ ịjụ gị maka ihe a bụ na ọtụtụ ndị mmadụ ọkachasị ndị ọwụwa anyanwụ na ndị abụghị ndị ọwụwa anyanwụ maọbụ ndị Niger Delta na-akọwa na ọ bụ azọmụkwụ ndị na-achọ nnwere onwe si aga bụ ihe na-ebute ọgbaghara nke a na-eme ọ bụrụkwa ọgbaghara nke na-eme ebe ọzọ na Naịjirịa mana nke na-eme dada na ọwụwa anyanwụ na ọ bụ azọmụkwụ ndị na-achọ nnwere onwe otu ha si aga bụ ihe na-ebute ọgbaghara. Kedu ihe ị nwere ike ikwu maka ha? Ị na-afụ na azọmụkwụ so ebute ya ka ọ bụ n'ọgbaghara n'ọlụ onwe ya na-emere onwe ya? Ndewo ndị be anyị, ana m ekene afọ m bụ Uche Mefọ. Abụ m onye isi mgbasa ozi ndị Biafra de facto customary government. Ndewo na ajụjụ ịjụ. Ijụkwa anụ m jụọ onye o nwere onye na-amarọ ihe na-eme na Naịjirịa tata. Mmegbu dị iche iche dị na Naịjirịa, ajụ ife niile dị iche iche dị na Naịjirịa. A na-enebi anya enwere ndị nọ n'ọchịchị ndị bụ ndị isi obodo na mpaghara ọwụwa anyanwụ. Anyị makwu etu Fulani gọọmenti si emeso anyị omume ya na achọba enwere ndị nọ n'isi obodo ọkwanụ ndị aka ya ajụwa ya bụ ajụjụ maka na ọ bụrụ na ndị nọ n'isi obodo ndị na-achị obodo emechie ọnụ si na nwere ihe ha mana ọ n'iru ha ka ihe niile na-eme, ịma na nghọrị dị ya. Ihe a bụ eze na-aghọrị ndị ọ na-achị. Abịa maka ihe gbasara ndọrọ ndọrọ Biafra, emere ndị ụmụaka ma ndị nnukwu ma ndị obere na-achọ Biafra ajọ ihe. M ga-ebidogodu na ndị IPOB. Omume emeso ndị IPOB na 2017 abụrụ ihe kwesịrị ekwesị. Iwe dị ndị mmadụ, iwe dị ndị na-eto eto
iwe dị ndị na-azọ maka Biafra maka na ị na-anya etu Naijiria si wee dị ịfụ na ndị Fulani na-azọ ndị nke ha na-emegbu ndị be anyị mana ị na-anya ịfụ na ndị na-achị achị na be anyị ha gbahapụ ndị nke anyị bịakwuo sonyere ndị Fulani ewee na-emeso ndị nke anyị ajọ omume. Ya bụ na ọ bụrụ na ọ bụ iwe na-ewe ndị mmadụ ya bụ iwe kwesịrị ekwesị mana nke ịbịasị na-egbusi ndị be anyị na-awakpozi ma ụlọ ndị nche bụ nke m na-aghọtara ọfụma ka nka hapụ etu a. No, Maazị Uchemefo, ọ dị ka itinyelu ihe bekee na-akpọ timer maka ana m achọ isi gị na nkeji abụọ ga-agala mgbe anwa ka ị na-asị na emechiela. Daalụ. Achọrọ m ịga na nke Odoziakụ Nnedinso Ọgaziechi. Biko achọrọ m ịjụ gị ịma a na-akọwakarị na ọ bụ ụmụ nwaanyị na-ebu nsogbu n'isi ebe ọ bụ na ọ na-eme na ọha na-akachasị ata afụfụ nsogbu kachasị ebe ọgbaghara na-eme. Achọrọ m ịjụ gị kedu otu ihe a na-eme si emetụta ụmụ nwaanyị? Ndị be anyị ndewo, ekene m onye ọbụla azalụ nke o chere. Afa m bụ Nnedinso etu o si kwu, Nnedinso Ọgaziechi. Abụ m onye nta akụkọ na-ede maka ndọrọ ndọrọ ọchịchị na ọchịchị niile ma nke ụlọ ma nke ebe niile. Bụrụkwa onye na-ekwuchitere nkata ndị inyom Igbo na Nigeria mana outside. So anyị bụ ụmụ nwaanyị as ndị nkata oteko eri arọ gara aga ka anyị ji na-ayọ maka ihe ebidokwanụ taa. O bidoro taa maka otego ihe mkpamkpa na mbinji na-eme n'obere ihe mere na ọ karịzi akarị kịta. Anyị na-ayọ si maka enyi na-abụ na-alụ ọgụ ma enyi karịa akarị na-alụ ọgụ n'ahịhịa ka ọ na ndị ahịhịa na-aga n'ihu. So anyị na-ekwu na-etere ji etere ede na ụmụ nwanyị na ụmụaka bụ ndị ọ na-emegide. Anyị na-asị iwe anyị onwe onye ọbara uru ịkọwa ife na-eme onye ọbụla ma ife na-eme mana ihe anyị na-ayọ bụ ụmụ nwanyị biko ndị nna na ndị ụmụ anyị lekwa anya. Ụbọchị ole gara aga ka alọnchi akwụkwọ ụmụaka ihe ma ụmụaka mgbe alụ agha gara aga more than 50 years ago. Onye ọbụla na-akọ ndị dị ndụ maka ndị nwa anwụ karịa akarị anakwa na n'olu ndị ahụ. Anyị nwa ụmụ nwaanyị na-asị biko ihe ọbụla anyị ma na iwe dị anyị ncha ma anyị mara a na-emegbu anyị emegbu. Anyị ma ihe onweghị stori a ga-akọ na anyị na-amarụ. Anyị na-asị n'udo ka anyị ji maka anyị ihe na-eme na be anyị kịta. Ndị onweghị ihe dịka na-anọ kọọ akụkọ like ụmụnna a na-enwe mitin ụmụnna na ụmụ nwaanyị na-emekwa mitin nke ha a na-asị ihe dị etu a ka etu e ga-esi mie so na tigbuo zọgbuo onwere aka ọ ga-enyere anyị ma anyị nwa ụmụ nwaanyị anyị ebegide n'akwa oge ana m achabi ya mana jidekwe okwu gị anwa na ị ka ga-enwekwa ohere kwutọpụ ya mana achọrọ m ka anyị mgba kwamkwam gakwulu Maazị Godson. Maazị isi ofesi bata dịka onye ndọrọ ndọrọ ọchịchị lụrụ ọrụ dịka onye omeiwu na Poland batazia obodo anyị sị ka isorokwa mee ya bụ ihe. Kedu ihe iche maka ihe anyị na-ekwu kemgbe ihe a ndị ọzọ dị nọ na-akọwa n'ihe na-eme na ala anyị? Kedu ihe iche maka ya? Mammanuo
I want to ask you for your forgiveness because my Igbo adigi is not strong. After living for 25 years in Poland, I'm still catching up. So most of my responses might be in English. I hope you don't mind. Iga agbani na atunyere anyị ofuma na atunye Igbo inwere ike tinye bekee maka iso asụsụ bekee mana anyị akwọla n'ebe anyị nọ. Aga m try. Gba mbọ kama ị na-ekwu ya nwayọọ nwayọọ ofu nke ichefula ya chetele gị ya. Ọ bụ afọ 5 nke m batara n'obodo anyị. Ihe m na-ahụ awụ m onye Ụmụahịa. Anọ m n'Ụmụahịa mgbe Operation Python Dance bidoro. Mgbe ndị amị magburu ụmụnne anyị ebe Nnamdi Kanu bi. 2 weeks ago, mgbe ndị unknown gunmen mara ọkụ na police station ahụ dị na Ụmụahịa, ndị amị bịara randomly, gathered about 10 young men, magbuo ha. Nna ahụ ihe ahụ ọ naghị obi m ana m akwa Maazị ihe abụ eweniwe ịma ihe abụ ebubo anyị enweghị aka ibe ya. Anyị na-begasị na ịdị careful, anaghị atụpụ ebubo anyị enweghị aka ibe ya maka ịjụọ ndị agha dịka ajụkwala ha sị na onweghị nke ọbụla ha mee. Ya bụ na onye nọ na-ekwulu onye ndị agha na ugbu a ha bụghị ikwuo ya nwasaa gị, mana dịka ha nọ ebe a anyị ga-eji nwayọọ ghara ibu ebubo anyị enweghị aka ibe ya, mana gaa n'ihu kwuo ihe na-egwara ma chịlụtụọ gị aka nke ahụ. Ịjụrụ m ajụjụ ole how do I feel about what is happening? Ya ka m chọrọ ka ị mara otu m ole nke bụ uche m ma ihe ya niile na-emenụ. Yes, I think, please permit me because I need to say this. I think that problem anyị nwere, some of it are from us and some of it are from the federal government. Ebe ndị federal government nọ otu ha na-etriti ndị Igbo ọ dịghị mma. I think that there is double standard, and this double standard is an injustice and lack of equity. All we hear mechara no lead here to all these things that are happening. On our own part, ndị ọchịchị anyị, ndị gọvanọ anyị, ndị sinetọ anyị, ndị isi anyị, anaghị eme mma, anaghị eme ihe dị mma. Ha kwesịkwara they need to stand up and speak the mind of the people. They need to represent the people. They cannot just keep quiet. Again, make sure no mmadụ niile na-eche ihe dị mma na-eme n'obodo anyị. So I believe that this is a two-way thing. But I think that we should be talking to ourselves. Okay, we should be talking to ourselves. Maazị Godson, no, biko eweniwe na m na-achabighị okwu n'ọnụ. Ọ maka na ohere enyekwala etinyekwala gị otu nkeji maka achabighị m okwu gị na mbụ. Biko mana ihe anyị na-ekwu ka jide ya dịka ga-enwekwa ohere kwuo ya ọzọ, kwutopụ ya maka na anyị ka na-aga n'ihu, mana achọrọ m inye ohere ka anyị kpọbatakwa ndị ọzọ anyị na ha ga-esokwa na ya bụ mkparịta ụka. Dịka o nwere ndị anyị na ha nọ na Zoom ebe a bụ ndị tinyela afọ ha na ha chọrọ isonye ha ga-enwekwa ohere kwuo okwu
dịka anyị na-aga n'ihu. Anyị kwupụrụ mbụ na onye ọbụla chọrọ ikwu okwu n'ime ha biko onye a wonye aka ya elu ka ndị teknụzụ anyị fụ ya wolu gosi ya usoro ọ ga-eji welu kwuo okwu. Mana n'ịga n'ihu okwu a bụ okwu anyị agaghị ekwu ma ya bụrụ na ya anọghị onu ndị nọ n'ọwụwa anyanwụ mata ihe ha na-ekwu. Mana tupu anyị gaa ebe anwa, anyị chọrọ ime ka unu mara na na BBC News Igbo anyị nwere akara webụsaịtị nke anyị na-akpọ ọgbakọ anwa bụkwanụ bbcigbo.com. ịpịa ya na kọmputa gị ma ọ bụ n'ekwentị gị ị ga-enweta ya. ịbata na ọba ozi anwa ị ga-afụ ihe dị iche. O nweghị ihe anya anaghị etinye ebe anwa, ma akụkọ nke na-eme taa ma nke mere ụnyaahụ, ma ihe gbasalụ omenala, ma ihe gbasalụ ihe dịka ihe a na-alụpụtagasị n'ala Igbo nke anyị na-akpọ ọgba mbọ, etu ndị mmadụ si eme, ma ndị ji nwe obere ihe na-achọta ihe ha ga-eri na-emekwa n'ọfụma. Biko anyị ga-achọ ka mmadụ niile na-aga ebe anwa na-afụkwana ihe anyị na-eme, maka na ọ ya bụ ihe anyị ji bịa. Anyị megolu kwa mgbe na-achọ ịgwa ndị mmadụ ka ha mata na ọlụ anyị bụ iji asụsụ Igbo gbasa ozi. Ọ ya nwa bụ ọlụ anyị, iji asụsụ Igbo gbasa ozi. Ọlụ ihe ndị ọzọ niile na-esonye nke anwa. Achọrọ m ka m tụnye obere azụ anwa n'ọnụ ndị be anyị ka ha mata nke anwa taa. Mana anyị ga-aga ugbu a ka anyị jee fụ ihe ndị mmadụ nọ n'ọwụwa anyanwụ na-ekwu maka ọnọdụ a anọ ugbu a. Ndị teknụzụ anyị biko unu ga-etinye ka anyị fụgodu ihe ndị mmadụ za dịka ajụrụ ha ajụjụ maka ihe ha che maka ihe ha na-eme na ọwụwa anyanwụ nakwa Naijiria gburugburu. Ya gazie. Onye ndekwa safe now. Ndị mmadụ nọ na ụjọ ma ndị na-eme njem. Ọtụtụ ndị anyị na-ekwu ofere anyị nọ ebe a ha na-ajụ moto ochile tupu anyị akpọkwa anyị na-eme fọ. In terms of security, in fact, ọ ka bụ few days ago na ndị polisi na ngalaba na-eme thorough check na-ajụ ajụjụ, but still enwe security lapses. Na anyị ka nọ n'ụjọ. Enweghị ihe ngaghị agaghị ebe na transport line na ihe a mere anyị affect badly. Ọ na-emetụta m n'ebe ọ dị ukwuu. Nke mbụ bụ na ahịa adọrọzi, ụjọ ahịa ịkpọta ihe gị dị anọrọ ị na-alalụta ụla, enweghị ozi ego adọrọ, mekwa ma ihe niile dịcha ngala ọnụ ka ihe anyị ji azụ ahịa, ihe anyị na-eji azụ ahịa bụ ezigbote ngala ọnụ n'ahịa. Onye nọkwara ọnọrọ egwu nwezi onye na-ewetezi onwe ebe ọ bụla ụjọ a na-atụzi mmadụ. Ọ na-emetụtachi anyị ike. Dịka onye ọrụ oyibo, abụ m onye nkụzi. Ọ na-emetụta m nke ọjọọ n'ihi na ọ na-akwụsị ụmụaka na-akụziri ịbịa akwụkwọ kwamgbe. Mgbe ụfọdụ ọ dịghị ekwekwa mụnwa ịgakwa akwụkwọ n'ihi na ụzọ agaghị. Anyị ọbụla na ọwụwa anyanwụ Naijiria na-anọ n'ụjọ n'ehihie, n'ụtụtụ, n'abalị. Mgbe ọbụla onye ọbụla na-ezogharị na-akpị otu ọ ga-esi ruo ebe ọ na-arụ ọrụ. Maka ya ọrụ anyị anaghị aga n'ihu. Nke bụ eziokwu bụ na onye ọbụla n'obodo a mara obodo ahụ ọ na-emetụ onye ọbụla ma anyị mmadụ data na ihe na-abịa na enwere ike ma ndị jem ma ndị ike haras ka enigwe and even passengers na ọwa ibe na-arụ omanụ ahụ junction around 7 na mmiri ka agbago ọsọ by then nacha people nọ ebe ahụ looking for how to go and there is no way to them. Onye ọbụla na-ebuli mma elu were ete mma, onye ọbụla na-agba egbe were ete egbe ka udo nchekwere first. People hapụ ịla nọ na ụjọ, ọ bụghị patala your village, ụjọ lata ụmụ your country or your town. Ọ dị masị ma ndị na-eme people intimidate ịnọdụ na-erezi unnecessary alarm. Ụfọdụ na-emekwa rumor, unnecessary rumor. Na ndị ahụ ekwuru nke a na egbuole mmadụ ebe, egbuo nne mmadụ ebe a. Mana asị ka onye ọbụla
keep calm. People should keep calm. I'm not going to Masị biko ka ha onye ọbụla jisi ike na-ekpere nakwa itinye aka ime ebe ọbụla ahụ jụrụ ọgbaghara ka ọ bụrụ na a na-abịanye ya abịanye karịa iwu ya ka ọ wulite elu ka ebido tisachiwa obodo. Ọkwa na ihe dum anyị hụtara ma ọ mụta ma nke wee eziokwu ma nke wee eziokwu anyị posto na ekwentị na-emezie onye ọbụla gụtara na ụmụ ndị na-agụta ya ha ga-aghọta otu esi dee ya na-ewelie ya n'ụdị ọzọ uche adịrị n'obodo. So ndị gọọmenti anyị ka ha jisikwa n'ike gaa nwere ebe ahụ nke ihe ahụ ebido banye ihe ahụ nke na-ebute ụjọ na-eme ka ọ kwụsịlata n'ihi na ọha ha ka anyị na-etere anya ọkwa n'aka ha ka ndụ anyị dị ọ bụrụ na anyị na-akpọ ha chi mana anyị na-eme ka ha mara datina ọha ha wụ sekuriti anyị ha nwike ịga n'ihu ime ka ụjọ a belata anyị na n'ọwụwa anyanwụ. Ndị a bụ ndị nọrọ onwe ha n'ụzọ, ndị a bụrụ ndị akpọtara esi ebe ọbụla kpọta bịa jụwa ha ajụjụ. Ndị a bụ ndị na-agala onwe ha sị ha kedu ihe unu uche maka ihe na-eme. Ọtụtụ ihe ndị a kwuru bụ ihe dịgasị mkpa dịka otu o si emetụta ha. Ọ bụ ihe mere anyị ji sị na anyị ga-abịa mee mkparịta ụka ka agwakwana ọha ka ọha nụkwanụ ka enyekwenu ndụmọdụ. Mana ebe anyị chọrọ ka anyị gaa ugbu a bụ kedu ihe anyị ga-eme welu weghachi ọnọdụ otu ọ dịbụ na mbụ, nke bụ na mmadụ nwere ike sibe ya binye gawa ọrụ ụjọ agaghị atụ ya. Onye si njem na-akpụte ọwụwa anyanwụ maọbụ ebe ọbụla na Naịjirịa ụjọ ama ntụ ya, ọ nawabe ya, ọ gaghị atụ ụjọ na ndị ntọrị nwere ike tọrọ ya n'ụzọ maọbụ jekwu ndị abanidi egwu maọbụ ndị oji egbe maọbụ mmadụ kwuo okwu si na ụzọ a na-aga na ya na ọ bụkwa n'ụzọ ya chere a ga-esi ga asị ya na a ga-egbu ya maọbụ egbuo ya. Ụgwọ ọtụtụ ndị mmadụ egbu maka na ha sị anyị ekweghị na ọnọdụ anọ nke meziri ọbụzi na ọdịzi ka ọ bụghịzi ndị Igbo nwa maọbụ ndị ọwụwa anyanwụ maọbụ ndị Naịjirịa mbụ ndị nọ na mba a na-ekwu na enwere ihe onye kwuo uche ya nke bekee na-akpọ demokrasi. Achọrọ m iwelu ajụjụ n'ọnọdụ nke anyị n'ugbu a gaa n'aka Maazị Ogbonnaya. Ihe m ji chọọ ịjụ ajụjụ a bụ oge aka na-achị Ebonyi steeti bụ David Umahi bụ onye isi ndị gọvanọ na ọwụwa anyanwụ na ọnwa abụọ maọbụ atọ gara aga ha ọpụtara n'Owerri ha mechaa nzukọ bụ ndị aka na-achịgasị steeti na ọwụwa anyanwụ welu sị na ha ga-ewepụta atụmatụ a na-akpọ ebube agụ maka nchekwa obodo bụ ihe ọtụrụba na sị na ha kwesịrị ime kemgbe. O nwere okwu o kwuru, ha bịara kwuo na ọha na eze ndị Igbo na ọha nwa ka a ga-enye ikike ka ha gaa malite njem ikpe udo na ọwụwa anyanwụ. Achọrọ m ịma ma atụmatụ anwa ọ na-aga n'ihu, ya bụ na ọ na-aga n'ihu kedu ebe ọ nọ, ya bụ na ebe ọ na-aga bụ ebe anyị ga-eji mee ihe o nwere ike weghachi ọnọdụ otu ọ dị mbụ ma ọ kalụ mma otu ọ dị mbụ. Ekeleka gị maka ajụjụ a, mana ọ dị ụzọ ihe na-abụ ịjụ ikwute maka ebube agụ kwutekwe maka ikpe udo n'ala Igbo. Abịa na nke ebube agụ, ọha na eze ndị Igbo gwa ha na ọ gịnị ka ha na-eche, ha bụ ndị gọvanọ, kedu ihe ha na-eche ka ha nwee ka ha jikọta ọnụ nwee otu nche nga na-achị ala Igbo, nga na-eche ala Igbo maka otu ụbọchị dị nchi wee kwụrụ. Ma mgbe ha meziri mitin ha n'Owerri bụ ụbọchị mgbe ha bịaziri na polis steshọn Owerri ma ọ jee na prizin Owerri, ọ ka ihe ha meziri ha wee dị ha na ha wee hụ na ihe ha na-agwa ha na oruokwa. Ha bụ ndị gọvanọs wee kpọzie mba ọha na eze wee sị mba bido na oge ete aka na ebube agụ ahụ na ọ ga-ebido. Mana o wutere, ọ na-ewute m na nke a mụra gị nọ na eziokwu na ebe na steeti ọbụla dịka ebe na Ebonyi maọbụ Enugu maọbụ Anambra, ndị ọbụla nwetụrụ sekuriti outfit nke ha ji gbara arụ ọrụ. Mana ihe a na-achọ bụ ka enwezie ka ha nwee nchịkọta ọnụ coordination, ka enwezie uniformity a ga-eji wee na-arụ ya bụ ọrụ. Mana ruo kịta ha emebeghị ya. Ọ na-ewutekwa bụ ndị ọha na eze
mana ịmago na nke anyị bụ anyị na-enye ndụmọdụ na-ekwu ihe kwesịrị ka eme mana enyezie ọha nke emekwere anyị aga ahụ ike ka emekwa nwekwere anyị nwere ike ime mọch okwu ka anyị ga na-ekwu na-acha na ihe a bụ ihe kwesịrị ka eme anyị bịa na nke udo dị n'ala Igbo anyị kpa ya akpọgo mitin kpọtacha ndị Igbo ndị anyị ma na ọnụ na-eru n'okwu enwechara kwekọrịta onye ọbụla maka osikwu ndị ụmụ anyị na-ekwu okwu nwere onwe ha ma IPOB ma ndị otu uchemefo ha ma onye ọbụla chibee ka ezie ha ozi ka e nwekere ka anyị kpakọrịta nkata ka ama ma anyị na ọ ga na-ekwu ofu okwu ka ọ ghara ịbụ onye nke akwu ebe onye ọzọ ekwu nka Archbishop Chukwuma onye ọbụla niile maara onye ọ bụ ya maka anyị nyere ọrụ ịkpa nkwọ nwanne anyị nwoke mbụ Nnamdi Kanu ya na ya na-akpakwa anyị na ha na-akpa n'ụdị nke onwe ndị anyị zigasịrị ozi dị iche iche ọ bụrụ na iwe ọdịwu na gọvanọ nke Ebonyi si nyekwuo ya oge na ihe niile a na ọ ga ka anyị kpọta ma IPOB ma ihe niile a na ọ ga-adị mma anyị ebidogo ọrụ ahụ and anyị na anyị eji m n'aka na ọ bụghị otu ọ dị kịta ka ọ dị mgbe gara aga o ji bụrụ otu a bụ na o nwere mgbe ha na mmadụ anaghị atakọba ma ncha ncha mana kpụrụ kịta akpọ ha na-aza anyị na ha na-akpa asị ọ gịnị bụ ihe a menu ka ọ dị biko rinne nwayọọ ọgwụgwụ okwukwe ihe na-ese ihe bụ isiokwu bụ na ihe na-eme ndị Igbo ọ bụ taa ka o bido ihe a na-eme bifo agha ebido o bidogoro bifo agha bido wee ruo n'ụbọchị taa mana ọ ka ewute anyị mụ na Nwodo rụchara mụ bụ prezidenti ọha na eze Enugu steeti mụ na Nwodo arụcha mụ na onye na-arụ na mgbe obi ọzọ so ihe a bụ for 7 years or more now ọrụ a na-arụ na so onye ọbụla mgbe Nwodo nọkwa anyị na-ekwu na ọ na-ewute anyị nkịta obi ọzọ anyị na-ekwu na ọ na-ewute anyị ma ihe dị iche bụ ka anyị na-enye na-akpakọrịta nkata ọnụ ka anyị maka esi nụ ya bụ ọgụ mee ihe doro anyị ka anyị nwee ike inweta ihe anyị chọrọ ka m jiri ohere a gakwuo Maazị Godson biko achabeghị m gị okwu n'ọnụ Maazị Godson mgbe anyị na-ekwubu okwu mbụ achọrọ m ka a na-achịkwe n'okwu anwa anyị na-ekwu mana achọrọ m ka ikwutọpụ ihe anwa ị na-ekwu dịka onye lụrụ ọrụ omeiwu na Poland kedu ihe iche enwere ike iji mee anyị nwere ike ime ji gbanyụọ ọkụ a na-ele na be anyị ugbu a? Ndewo. Just like I was saying, I believe that there should be coordination and acting upon decisions that have been taken. On a Wutemobi, when I hear that, which I was very glad to hear that, you know, they established it. The NATO just resigned because the governors are not giving funding. Okay, it's not enough to just, you know, announce great initiatives. We need to act on them, and we need to act on them together. I believe that we've not had enough dialogue. Now, we don't know how to talk to each other. We need to come together. Even these people who are clamoring for secession, even IPOB, MASOP, whoever they are, we should come together and talk. If we can talk and speak with one voice, the greatest problems we have as Igbos, that we find it difficult to speak with one voice. We can agree on something now, and somebody, you know, just receives, you know, an oil field or some amount of money, and there'll be dissension. We need to learn to speak with one voice. That is on the one hand. On the other hand, I want us to also consider this, that what is happening now might not be necessarily our sole responsibility. During the COVID-19 lockdown, we heard about the importation of a lot of northern young men to the east. And many of them are scattered in various places. We don't know what their responsibilities are. We don't know what they are doing.
we should also be ready for such things. As we are talking about peace, as we are talking about all this, we should also be ready. And I was hoping that this Ebubeago will be something that will prepare us, prepare our children, prepare our youths. Let us be, security conscious. Sorry, this thing I'm saying is too important that I don't even want to try to say it in Igbo. I believe that many of the things that are happening are not only as a result of the way Igbos are, or that there is something happening. Obasanjo even made mention of that. What's his name now? Not go on. Also made mention of that, about the Fulanization of Nigeria. I know this is very, like a conspiracy theory, but we should be ready. They are killing people in Enugu. They are doing things in Benue. They are doing things in various parts. How are we ready? As we are talking about peace, let also be prepared for what may come. Okay, Mazi Godson, no. Ihe m ji hapụ gị ka ikwulu bekee gaa bụ ma afọ m na dịka isi kọwaa ịyọkwa biko na Igbo nwa na ịka na-achị chetasi ya dịka onye bili na ofesi ọtụtụ afọ. Ka ahapụghị ka ikwupụta okwu m dịka ịyọ biko. Mana achọrọ m iwere okwu a gaa na nke Odoziakụ Briggs. Biko, ịnụgo ihe ndị ọzọ kwuru banyelu ọnọdụ anọ. Ajụjụ m na-ajụ gị bụ, n'uche gị, kedu usoro iche na anyị ga-esi wolu nachie ebe anọ bụ mbụ ka udo na-achị, ka nchekwa wolu dị? Ifene gị ihe iji ekwu okwu gbanyụrụ agbanyụ, gbapee ya ka anyị wuru na-anụ ife ị na-ekwu. Okay. Ndewo. Negodi anya, I gbaala backwards for like maybe since Abacha briefly. I'm otu Nigeria shide up till that time, and I'm that now since the war pushing na 1970. I'm otu ihe shidere nde Southern and nde former Eastern region, ndị a na-akpọ SouthEast and South. Anyị ga-ele otu Nigeria si dị ugbu a, ma ọ tọrọ anyị n'obi ma ọ tọghị anyị n'obi. The reality anyị nọ n'ime ya taa bụ otu Nigeria si dị taa. Anyị dum nọ mgbe ha chenjichara ihe dum, kpọọ ya 6 zones, create more states. So ọ na otu ha si mee ya, anyị alaikighi ya taa, ọtọ anyị n'obi taa, ọwụhụ taa ka ha mere ya. So moving forward, ndị otu anyị ga-esi eme amongst us, my ndị Southeast, my ndị South, because ndị Igbo nwekọtara a union with ndị mba mmiri, ndị Bayelsa, ndị Delta before this time. A na-alụ onwe anyị ọbara jikọtara anyị. Now, mụa na-ele ihe as that na whether I like ya ma ya like ihu ya, anyị ga-elekọta azụ onwe anyị, ndị Igbo ma ndị South. Ilegodi anya, before ị ga-eshi North bịa ruo Kogi, bịa ruo Benue, ma the other bordering states, border ndị Igbo states. Before ị ga-eru South, ị ga-aga through these eastern states, ihe a na-akpọ ala Igbo, ihe m ga-akpọ ala Igbo. So now, ọnọdụ ahụ ka ọ dị, I don't understand, and mụ ekwuola ya before.
that more will give the reason why the governors of the Southeast and the governors of the South, as politicians, enweghị ike nọọ so that ha ga-akpa nkata. Nkata ha ga-akpa wụ nkata security and development. Wụ ihe, those are the things jikọtara anyị, ihe gbasara security na ihe gbasara development. Because taa anyị nọ ugbu a ndị Hausa na-ekwusi that na ha agaghị iweta onions, agaghị iweta carrots. Yeah, nonsense. Since when can anyị as human beings hapụrụ the feeding of ndị be anyị to strangers, to ndị ọjọọ, so that ha nwa ga-determine ma anyị ga-eri rice taa ma ndị mmadụ ga-ata nama. So I get choose I chọrọ ịta nama nwụọ, so I chọrọ ịhapụ nama dị ndụ. These are the realities that confront I. Because one thing I since bidoro this activism since 1998, ihe m hụrụ that na ndị a anyị na-akpọ ndị na-emegbu anyị, ị gaghị ịhụ ha ebe ha na-egbu onwe ha, in the sense that ị gaghị ịhụ ha otu ndị Southeast na ndị South ga na-akọ onwe ha. You won't see them. Ha na-eme but the thing we're not looking after our interest from ihe mere before. Ihe mere before ononga. We have to move forward. Let us accept whatever it is. Ndo try ge shidindu. Ndo we how ta. No. They prove that na during the pandemic, and weta ndị mmadụ n'ime abalị. Our governor here, onye zolitekwa n'ime abalị ahụ kwa, ga meetie ha. Jụ ha that na ndị ihu na-achọ ebe mụ shi bịa Abonima, ha juru ebe ahụ eju. Ha jukọtala m ndị ebe m. See, how many of you na-ata carrot? Ndị abi ebe a na-achọ gịnị? No, because actually, anyway, Doziako breaks. Actually, me chabi okwu n'ọnụ gị maka ekwu m no nkeji abụọ mana ọ gafegwa atọ. Biko eweniwe ka jitekwa ya, anyị ka ga-anachitekwa ebe ị nọ ka anyị kwuo okwu. Ama m n'okwu dịka m si kwu mbụ n'okwu abụọ okwu a ga-ekwukwu okwu. Mana achọrọ m ka anyị wolo ohere, ka anyị nyegwodo ohere ka ndị mmadụ jegwodo nwụgodo mmiri maka ume ka anyị na-achitekwa n'oge na-adịghị anya ebe nkeji otu maọbụ abụọ ka anyị malitekwa okwu a kpọbatakwa ndị nọ na Zoom na ndị nọ na Facebook. Ugbu a ka ha nweziri ohere ịjụ ajụjụ ọbụla ma ntụziaka maọbụ ihe ọbụla achọrọ itinye n'okwu a na-ekwu ọma ịnachichi ya. Kedu ihe anyị ga-eme ma onye ukwu ma onye nta ma onye gọọmenti ma nwata akwụkwọ, kedu ihe anyị ga-eme ka udo chia maka udo dị mkpa? Ndewo. Nke bụ eziokwu bụ na ihe gbasara ịchị obodo abụrụ sọsọ ndị na-achị achị ka ọ dị. Ndị a na-achị achị nwere ikike ikwu okwu. Ndị na-achị ha ga-enyekwa ha nsọpụrụ welu atụmatụ ha tụpụta wee mee ihe. Etu esi aga na mpaghara ọwụwa anyanwụ tata bụ na o nwere ebe eji azụ aga. Until ndị na-achị achị, ndị gọvanọ akpọ ihe a na-akpọ security summit, akpọ ndị na-eto eto, ndị youth, because ọha ma bụ ndị bụ isi nsekwu obodo. Ekwuo maka echi ọha nwa, ekwuo maka echi ọ bụ ha nwa. Ya bụ na udochia n'ala Igbo, anyị nchaghị na-ema na anyị abụrụ ofu na Nigeria. Ndị ọbụla na-eme etu o si wee dị ha. Ndị ọbụla ha na-ene onwe ha anya. Sọsọ ndị Igbo
na ndị mpaghara ọwụwa anyanwụ ka mkpọ ya ndị South na SouthEast ọsọsọ ha bụ ndị gbahapụ onwe ha. Ihe niile a na-eme mkpakpa niile a na-akpa ndị gọvanọs anyị ma ndị nọgasị n'ọchịchị ndọrọndọrọ ọchịchị a na-eme na ha mara ihe na-emenụ. Ka m gwazie ha nke na-eme, ndị na-eto eto obi adụrụ ha mma maka na ndị na-achị achị gbahapụ ha. Ya na ka udo dị, ha kwesịrị ime ihe ga-akpọkọta ndị niile na-eto eto, ndị youth, eme ha na-akpọ security summit, ajụọ ha kedu ihe bụ nsogbu, kedu ihe ha chee bụ ihe ọ gara eme udo adịghị wee na-aga n'iru. Anụ m ka nna anyị Chief Umunne ya na-ekwu na a na-akpọ ndị IPOB ma ndị Masop, mana nke bụ eziokwu bụ na ndị niile na-azọ maka Biafra ọ bụrụ sọsọ IPOB, ọ bụrụ sọsọ Masop, maka na ọ bụrụ na unu chọọ ka udo dị n'obodo, unu ga-akpọ ndị niile na-azọ maka inweta Biafra, maka onye ọbụla nwere iwe na-ewu ya, onye ọbụla nwere ebe o si ewu ya. And ịchọrọ ya achọ ịfụ na ndị a na-azọ maka inweta Biafra ha ncha niile bụsi ndị na-eto eto, ha ncha bụsi ndị na-eto eto. Ọ ya abụ ọ bụrụ na emerụ ha ọfụma ihe ga-emebi. So onyanwa ndị na-achị achị, ndị gọvanọs nọkọta n'ọnụ gbaa ọnụ nzukọ si mee ya ego niile a na-enye unu from Nigerian Central Government, wepụta kenenye maka wepụta ego enye unu n'ofu ọnwa, kpọọ ọnụ summit a na-akpọ security summit, kpọọ na ndị ọbụla. O nwere ihe ga-eme. Ụfọdụ na-atụ ụjọ maka na ọ bụrụ na akpọkwa ihe ahụ ndị Fulani ya abịasị ha unu na ndị na-azọ Biafra na-emekọ ihe, unu na-azọ ụfọdụ na-azọ maka echi, unu na-azọ maka politics, their political future. Ụfọdụ na-eme maka 2023 o nwere ike ọma abịa etu ihe si abịa. Mee na ihe dị mma, unu emesịna ka eze na-aghọrị ndị ha na-achị. Nsogbu dị, iwe dị ndị na-eto eto. Unu nchanye ndị masị. No, Maazị Mefo, no, biko ewe n'iwe. Ihe ama m na igbo okwu n'ọnụ, mana ịma onweghị ebe m ga-achabi okwu ga ọ ga-adị mma maka na okwu anụgụghị ọkụ n'obu, mana ewe n'iwe ohere agawo ka m kpọọ Odoziakụ Ọgaziechi ka ọ gwa okwu. Mana tupu okwu okwu, enwere Rita na Elda bụ ndị nọ na WhatsApp, nọ na Zoom, ewenyegwu aka ha elu na ha chọrọ ikwu okwu. Biko na-ewe n'iwe, anyị na-abịa ebe unu nọ ka anyị gagodo na Odoziakụ ka ọ gwa anyị ihe oche. Oke, ọ dịka ka o nwere ebe ụmụ nwaanyị ga-esi nye aka ndị iyom, maka ndị iyom bụkwana ndị anyị ma bụ ndị na-akwụsị nsogbu n'ebe niile. Ndị iyom si ana ama nnụ ọgụ akwụsị. Ọ dịka ka ihe a ga-emenwu ugbu a? Obi dị m ụtọ na gị nwere onwe gị mata na ụmụ nwaanyị nwee ọrụ n'ihe gbasara ihe udo, mana ile anya na grupu niile ụmụ nwoke na-eme. O nwere nke advert ewepụtara last week, enwe about 16 na ngwa ka ọgịnị, enwe about 16 men, ụmụ nwoke 16. O nwere ofu mkpụrụ nwaanyị nọ n'ime. Mana ama n'obodo niile ihe esemokwu ụmụ nwaanyị ka a na-akpọ. Mgbe Israel mee, Golden mee ka akpọ. Mgbe Germany mee, Angela Merkel apụta. N'ụwa niile, ọ bụghị na a na-asị were ọchịchị nye ụmụ nwaanyị, mana atụmatụ ụmụ nwaanyị na-ewetakarị udo. Maka ụmụ nwaanyị anyị nwe ndị na-amụ nwa, anyị na-azụ ụmụ, so anyị nwa na-edozi ụmụ nwoke na-akpụsa. Anyị na-ayọ sị na a na-emekwado na a na-ekwu ụda, ihe awụ ụmụ anyị, ihe awụ ndị di anyị, ihe awụ ụmụ nwoke, ihe awụ ụmụ nwaanyị. Udo ọbụla a na-ekwu a na-atinye ụmụ nwaanyị, ọ gaghị aga n'iru, onye ọbụla ama nke ahụ aga. Mana abịa n'ihe gbasara development n'obodo, ndị ọwụwa anyanwụ mụnwa aghọtara ndị ọchịchị n'ebe ahụ. Ọ bụrụ ndị kịta otego si
since 1999. Gịnị ka a na-ekwu? Emene economic summit. Ndị onye nke a sị na ya onye ọchịchị pati nke a sị na ya onye ọchịchị nke a. Mana ile anya n'obodo ndị ọzọ, ndị ofe mmanụ na ndị ugwu, ha ncha na-eji ofu olu ekwu okwu. Ya wee bụrụ gịnị? Ndị na-achị achị, they are removed from the people. Ndị be anyị, ọchịchị ahụ na-aka ha mkpa. Most times ana m akpọ ha ndị ọchịchị ndị steeti etiti Abuja, maka ebe ahụ ka uche ha na-adị. Uche ha anaghị adị na ihe a bụ ụmụ nwanne unu ka eme ihe ga-adịrị anyị mma. So ihe m na-ekwu ogene, development agaghị abịa. Nọ ihe nkata ndị inyom, ihe anyị nọ na-ekwu, development agaghị abịa ma ọ bụrụ na anyị ejiri ofu obi. Media, communication, ndị be anyị amara uru ọba. Ha na-ekwu onye nke a kwurịta isi ebe, onye nke a kwurịta isi ebe a. Ka ihe anyị chọrọ achọ, anyị ga-aba n'ụlọ, a na-esi n'ụlọ mara mma pụrụ ezi. Anyị ababe n'ụlọ ahụ a na-ekwu okwu, abakwanụ anyị eme ka ụmụ nwanne onye ọbụla akpata elu. Ụmụaka anyị ndị nwee annoyance, onye ọbụla nwe annoyance, because ma anyị nwa ụmụ anyị mụ nwa ga-adịghị happy, gaghị adị happy. So ihe anyị na-ayọ ụmụ nwaanyị, onye ọbụla a na-eme kpọọ na ụmụ nwaanyị ka anyị tụnye alụ, maka anyị ka ọ na-emezikarị. Ụmụ nwoke di anyị ka a na-egbu, ụmụ anyị ka a na-egbu, anyị nwa ka a na-amakpu ma ihe daa, anyị nwa ka a na-egbu. So a na-asị na development bụ ihe a na-akpa nkata ya, ma ndị South ma ndị ihe na, because ihe na-eme na abịa na ndị ugwu, ha naghị asị na onye achị ebe, onye achị ebe, ha ncha ji ofu olu ekwu. Mana ndị be anyị, onye a onwe mgbe ọchịchị ga-abata sị nke ndị abụrụ onye abịa ma ọ nọ n'Imo, ngwa ya lawa na nka. Ị gaghị ahụ ya n'obodo ọzọ. Ọ bụrụ na ndị Lagos, ị ga-ahụ ha na-enyecha ma ndị obodo ọzọ nwa aka ọrụ ma ihe a ga-eme. Nya ka ihe IGR ha ji na-aga n'elu, maka a na-akpọbata ndị mma ihe. Ọ bụghị ihe political party, ọ bụrụ ozi oge ọbụla ka a na-eme political party. Ụmụnne bụ ụmụnne, ofu olu. So ya na-ayọ si na ka ịga n'iru, maka ihe na-eme na ahụhụ ebe anyị na-anọ, a na-achụ anyị ebe ahụ. Ndị ebe ọ na-anọ n'ụwa niile a na-achụ gị. Ka ezi ebe anyị ga-ala ọ bụrụ na be anyị adịrọ n'udo. So a ga-emezigodo n'ube anyị ka hapụ iche anyị ọchị, anyị abụrụ ndị na-efe n'elu. A ga-emezi be anyị na ihe ọnwa si n'ụlọ apụ n'iro. Ụmụ anyị kwanụ obi daa ha jụrụ, ọhịa anyị na-ayọ ha, anyị ma na ha nwee iro, ha nwee ihe na-ewute ha. Anyị chọọ na-ewutekwa anyị ncha, maka anyị ncha onye na-agabiga ihe na-ekwesịrị ekwesị. Mana ikwu oke okwu adịghị mma. Ha ga na-ekwu maka Doziakụ ekene ka m gị, eweniwe na m na-achabighị okwu n'ọnụ maka na oge ana m etinyekwana nwantịntị ka ọ na-aga, mana achọrọ ka ọ gaa ọfụma. Biko anyị ga-aga ndị nọ na Zoom so anyị nchọrọ ikwu okwu. Rita wụnyere aka enu mbụ. Biko anyị ga-eje ka anyị nụ ihe ọ chọrọ ịgwa anyị, maọbụ ajụjụ maọbụ ntụziaka ọ chọrọ inye banyere okwu a anyị na-ekwu. Gaa n'ihu. Ụmụnne m, ekene m unu. Ndị be anyị si na ebe nwatakịrị na-ebe akwa rụba aka, ọ bụ na nne ya nọrọ, nne ya ga-anọ. Onye m chọrọ, onye okwu m anụnwa na-ejere bụ nna anyị onye ọha na eze. Oge ị na-ekwu okwu, isi ajụ gị ajụjụ, ị na-asị na ọrụ enyere unu rụọ, unu kpokọta ụmụaka unu ebidogoro bịa. Nunu na-akpọ ndị IPOB, nunu na-akpọ ndị Masob. Uche a na-ekwukwanụ wee sị gị na ndị Masob na ndị IPOB abụrụ sọsọ ha bụ ndị na-eje ozi nnwere onwe n'ala Igbo, na ha erika. Wee na-asị nna anyị, kedu ihe unu na-eme iji wee kpokọta? Maka na ndị a na-azọ nnwere onwe agụba ha ọnụ, ha rụchara 55.
ka ihe unu na-eme iji wee kpokọta ha ya nwa nke izizi. Nke abụọ biko na-egburu oge ihe na-eme n'Imo steeti ka anyị gwa n'onwe anyị eziokwu, maka na ọ bụrụ na anyị na-agbụ ya kọna ọ dịka ọ na anyị anara agwa onwe anyị eziokwu. Anyị nwa bụ ndị Igbo ma ihe na-eme n'Imo steeti, anyị ncha n'ebe a ma ndị nke nọcha ebe ọzọ, anyị ma ihe na-eme n'Imo steeti. Anyị ma ihe kpatara ka ihe a na-eme n'Imo steeti ji wee bido, ka ihe a ga-eme. Nwanne anyị nwoke bụ onye na biko ewe n'iwe, achọrọ m ịchabi okwu gị maka ohere pụtakwa ọzọ ka akpọchitekwe gazi. Ewe n'iwe biko ka anyị gaa onye ọzọ. Onye ọzọ anyị chọkwala ka o tinye ọnụ n'okwu bụ onye nwunye n'aka enu, bụ onye afa ya dịka Elda. Okay, mana biko tupu o kwuo ya, biko ọ dịka ma ada ya Maazị Umunne ya, biko ị nwere ike ịza ajụjụ a ọjọọ maka ọgbọ ga-afa wee jụọ ajụjụ a. Onye ewe n'iwe, ana m enezi oge olu na-ada ya. Uche Mafọd kwuo ụdị ha bi. Anyị si na echekwa ikuku ọ dịka bụ masị ọbanso akpọba ọ karịrị ọgụ na iri na-eme nwere onwe ha. Ọ bụrụ ka mma kpọcha ha niile n'obere oge a nji, mana ka mma wekwa ahụ onye na-akpọ o wee dị mma n'ezie wekwa onye a na-akpọ enwere ndị enyere ọ ga-akpọ, egwe ndị ọzọ ụzọ aka si kecha ọrụ akpọ mmanya ka ayọwa ha biko. Ewe n'iwe, ịnụ ihe m kwuru Maazị Umunne ya? Maazị Umunne ya, biko o nwere onye ji ekwentị ebe ahụ nọ, ihe ọ na-ekwu na-eme ka ihe ị na-ekwu na-agba okirikiri. Biko nwanne m ọ bụ na ọ ga-emecha aka ya akpọ gị nzọgbu a ọ bụ mgbe ene ka ọ na-abụ uru. Nnọọ, o nwebulu onye ji ekwentị ma ọ bụ kọmputa n'ebe ahụ o mere okwu anyị na-ekwu, ọ na-agba okirikiri, kwuo ya ọ dakwa ugboro abụọ. O mere ndị mmadụ chọta ha ihe ikwu, mana ọ dị m ka ihe na-akọwa bụ na unu na-agba mbọ n'ogwe ọtụtụ mmadụ unu kpọrọ. Mana ọ dị m ka Uche Mefọ ihe ọ na-akọwa bụ dịka ya nwa bụ onye ode akwụkwọ, onye isi mgbasa ozi na otu nke ya, ọ ga-abụ na ha enwetabeghị na ozi mmelụ ya nwa ji asị na ọ bụrụ mmadụ ncha ka akpọ, mana o gosi n'ụlọ ka nwere ọrụ anụ ga-aga n'ihu rụọ ọrụ anwa. Mana achọrọ m ka anyị na-ebughị oge ka anyị gakwa na Zoom. Onye wenye bụla aka enu bụ Elda, biko wozila ohere agwa anyị ihe ị chọrọ ịgwa anyị ka anyị mekwe kwamkwa mgbe onye ọzọ. Amarọ m ma ọ dị ka ekwentị gị anaghị agacha ọfụma, maka ọ na-eme baka anaghị m anọchata ya ọfụma. Biko mezitụ ya anyị ga-anachite ebe ị nọ. Mezie ya ka anyị nachitekwa ebe ị nọ. Biko Chidimma, ka anyị gaa n'ebe ị nọ ọsịsọ maka na oge na-aga n'aha anyị. Anyị adị anụ ihe ị na-ekwu. Anyị na-anụ ihe ị na-ekwu, gaa n'ihu ugbu a. Ndị Igbo njem ọnụ nke onye chiri ya zere. Maazị Umunne ya, nke nwa ka ajụjụ a na-abịara. Isi na unu zigara ndị mmadụ ozi wee na-ayọ ụmụ na-eto eto biko ha wenata. Mana ajụjụ m chọrọ ịjụ gị bụ, ọ bụrụ na nwatakịrị na-ebe biko ewe n'iwe, Chidimma biko chelugodu, ewe n'iwe biko. Ndị ọzọ niile ma ndị nọ na Zoom ma ndị ọzọ ndị anyị kpọtara mmadụ ise na-ekwu okwu, biko gbanyụsịanụ ihe unu ji ekwu okwu
maka na ọ na-eme okwu Chidimma na-abịa ọ na-adachitekwala anyị ma ndị na-ekiri ya ma ndị nọ na Zoom biko gbajochanụ ihe a na-akpọ microphone ma ya bụ bekee. Chidimma biko gaa n'ihu. Maazị Ogbonna ya ka m na-ajụ ajụjụ maka ka ọ na-ekwu okwu o kwuru sị na o nwere ndị ezigara ozi ka anya ụmụ na-eto eto ndị Igbo ha biko. Ajụjụ m na-ajụ ya bụ ọ bụrụ na o nwere nwa gị agụụ na-agụ na-ewetara ihe ọ ga-eri iji wee dajuo agụụ ị na-asị ya biko ọ dị gị ka ya bụ agụụ ọ ga-ana? Ajụjụ a bụ Maazị Ogbonna ya ọ bịara. Ihe ọzọ m chọrọ ikwuzinụ bụ kedu ka anyị ga-esi wee mee ọnọdụ a ka ọ wee dị mma? N'uche nke mụnwa ana m asị na a na-amarụ mma bido n'ụlọ wee pụwa n'udo. Ọ bụrụ sọsọ ndị aka na-achị steeti ka ọlụ adịrị ọ dịrị ma ndị a bụ ndị omeiwu anyị ndị na-anọchite anya anyị na Abuja kedu ife fa na-eme ịfụ na ya bụ udo chigata n'ebe a? Ha nwarụ sọsọ onwe ha gịnị ka ha mego ịfụ na anyị Igbo na mpaghara ọwụwa anyanwụ anụnwa chawapụrụ? Maka na ebe ọbụla udo dị ebe anwa ka ọganihu na mmepe na-adị. Ha kaba arụ ọ bụrụ na o nwee ka esi wee na-ekwu okwu gbasara ọwụwa anyanwụ a ha akwụrụ gaa ndị a zipụtara anyị ikwute ọnụ anyị ha ekwuola anyị ọnụ anyị maka na ihe anyị zitere ha ebe a bụ ka ha kọwapụta ihe bụ mkpa anyị a ga-emela anyị ọ bụrụ ịpụ ebe anwa nọdụ na-ene n'anya zaa ha kwuo okwu ka ọ wee dịla anyị mma. Daalụnụ. Nnọọ. Maazị Ogbonna ya ọfụzọ oge nwa ka ejizi ajụjụ asa isi taa mana ị ga-alụ n'ọlụ gị dịka ọnụ na-ekwulu ndị ọha na eze ị ga-agwa n'ụmụ gị okwu. Nwaanyị ọma ọ sị ọ bụrụ na m nwere anwa m agụụ na-agụ na-asị anọrọ nwayọọ ma o mee nye ihe nri ọdụm ka ọ ga-anọ nwayọọ. Otu ihe hụrụ ine ma anyị ga-amụ na abụ m ezigbo papa amụtara m ọtụtụ ụmụaka mara ọnọdụ ha nọgasị. Mgbe anyị finishi sekọndịrị skuul 1975 ị na-apụta ị na-enweta ọrụ ọdụ otu ahụ ụbọchị taa obodo mebiri emebi mana ihe anyị na-agbarụ bụ apụ a na-egbu ụmụaka. So na agụụ dị ekwenyere m mana o nwere ụzọ a ga-eji eme ka agụụ a wee kwụsị. Ihe ọbụla a na-asị no condition is permanent. Ọ ma ndịgide otu a ọ na-ediri ka anyị nweta obere ndidi chịkọta ubi anyị mara ebe anyị na-aga nwee ike inweta ihe anyị na-achụ anyị nweta ndidi emechaa nke onye agụụ na-agụ ga-eri ihe. Ọzọkwa bụ a na-ekwu okwu ndị sineti ihe anyị na-ekwu okwu restructuring imegharị obodo a bụ maka izizi. Ọzọkwa ndị senators Naijiria ndị Igbo niile nọ na Abuja ma ndị House of Rep ha pụtagodo from ebe a ha nọ na ya pụta ilo ya sineti ama mmadụ na ndị Igbo fụrụ. Ọ bụrụ na abara ibe na ndị otu ha echi na sineti fụọ sineti ahụ ama mma na mmadụ fụrụ. Ihe ka ọzọ ya bara nọmba e nyere anyị na sineti dịka ndị Igbo pere mpe nke nyere na House of Rep pere mpe nke nyere na lokal gọọmenti pere mpe. Otego ndị a bido ọrụ a otego ha bidoro. So ọtụkwa abara ibe ma ekwere mmadụ ha kwuru okwu bido tata ruo echi onweghị uru ọba ka o shikwu n'ụbọchị taa. Ka m kọwakwa onye nọrọ na-asị ndị nọ n'Abuja ọ kwuru wee ghọta ihe na-aga maka ọ bụrụ na ị na-awọchị bọọlụ ị nọ by the side isi gbaa ya otu a mgbe ị ga-eje ebe a hụ na onwe ihe ị ga-agbata. So a na achọ ịkọwara unu si na mmadụ bụ onye isi gị na-anọchite gị unu egekene ya ntị unu ama mgbe ekwere mmadụ mgbe eji edọkachi akwa ya aka tigburu chituo n'ala maka na ọgịnị na amamka otu a ka esi achụgharị ndị niile na-eme otu a ọ ka esi eme iche mmadụ na ọchị igene ntiri ihe ọ na-agwa gị. Ebe anyị si nwee nsogbu n'ala Igbo bụrụ nweghị onye ị ga-agwa okwu ga-egebe gị ntị na obere nwa ọchịkịjajajaja ọ ka esi eme. Kedu mgbe nke a bidoro? Ama mgbe m na-eto ndị okenye na-agwa m okwu ma na-ege ntị kekịta anyị na-agwa ụmụaka okwu a achịghị na oke ha bụ ezi nke okere aka na ụmụnwa ga-eme na ọ ga-eweta Biafra oke aya ọgịnị bụ ara kedu ebe ara? Maazị Ogbonna ya nnọọ ọ dị m ka anyị ga-akpọbata onye ọzọ ka ajụkwa ajụjụ a maka ohere adịrọ. Achọbụ m ịjụga ajụjụ ọzọ maka ihe anyị kwuru ugbu a mana anyị ka ga-eme ya n'ihu. Biko Maazị Ezeoke biko kwuo okwu ikwucha anyị agakwa nke onye ọzọ. Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa ụmụ n'ọmụnwa bụ Maazị Ezeoke. Asị m ka m were ohere a were kene onye ọbụla wee sịkwa nna anyị ukwu bụ Alex Ogbonna
si ya na afọ m ajụjụ niile anọ na-ajụ ya achọrọ m ka m tinye nke m maka na m nwee ike ntinye ọya basị ya mana ihe m na-ekwu bụ nwee ihe o kwuru m chọrọ ka m lụtụ aka ọ sị na ndị nọgasị na sineti na ọ bụrụ na ha pụọ na o nwere ike ama mma na ha pụ mgbe sị ka m lụtara ya na okenye ka ọ bụ na ọ makwana na ndị Igbo na-atụ n'elu wee sị na mbe ka a bịara ịkpụrụ mbe wee sisi biko ya ka chelu kwụsị akpụ na ya wee ka ọ gbagodi tịkatịka na anị ka ọ kpọsasị ya ọ ga-abụ ọpụba enwezie ka esi bịa kpụrụ ya apụtasị na ụmụ bụ ọnụ ebe na ya bụ mbe gbagba ọrụ ndụ tutu e wee kpụrụ ya wee pụba ọ bụrụ ihe na-ekwu olue ihe gbasara anyị dịka ndị ọdịda ọwụwa anyanwụ enwere ebe olulu anyị asị nọ ndị South nke a na-akpọ n'ọnụ Igbo ma ọ bụ nke SouthEast ọ bụ nke South o nwekwara mgbe ọ ga-akpọ olu ekwube ya bụ okwu sọsọ ihe anyị ga-eji gosi ndị dunyere anyị ya bụ ọrụ ugbo na anyị ga-asị ihe unu na-ekwu na ọ gbasaghị anyị agba ejije anyị agba iwe anyị apụọ onweghị anyị ma na ọ bụ sọsọ ihe anyị nwere na SouthEast ehighị nne ihe anyị nwere na South ehighị nne anyị ma na a ga-adị n'ọnụọgụ mana ihe m na-ayọ ha bụ biko nọ o nwere mgbekwara ya bụ okwu ekwugidekwana ya bụ okwu kwuluo ya ebe ọ ga-ekwuluo ya ọ dị ka ọ ya adị lụtanụ na onwe ndị dị n'elu ụlọ meenụ ka ndị dị n'elu ụlọ mmadụ na unu na-ewe iwe ọ bụrụ na unu na-ewe iwe gbachie ya bụ iwe ndị dị n'elu unu ga-asị na ọ dịkwakwa onwere fo osikpaka ekunyere unu n'efere unu na-elu wee n'ọzọ eweniwe achọrọ m ịchabi okwu gị eweniwe taa ama m na ndị ọtụtụ mmadụ ga-ewere m iwe taa mana ama m otu m ga-esi mee ya maka oge etinyere oge gafekwa adịkwa m tinye nwatị mana ntinye ya ga ndị ọzọ ama enwe ohere kwuo okwu ma anụgo m onye ukwu achọrọ m ka anyị gaa onye ọzọ maka ndị na-achọ ịjụ ajụ buru ibu ndị chọkwala itinye buru ibu o nwere onye ọbụla nọ nwere ajụjụ ọ chọrọ ịjụ ndị sonye anyị ebe abụ ndị ọnụ na-elu n'okwu ma ọ bụ ihe ọbụla ọ chọrọ ikwu na nkenke oge biko kedu onye ọzọ anyị ga-akpọghite ugbu a ka ọ bịa kwuo okwu Elda akpọburu gị mbụ ama m ihe mere ọ dị ka ihe na-egi ekwere ikwu okwu ọfụma biko were ohere a kwuo okwu na nkenke ọsịsọ anyị nwa na onwe anyị bụrụ ndị former Eastern region ya wụrụ ihe wụ South and SouthEast taa anyị na-ebikọta in the past now anyị ebikọta anymore but otu nshikwu before bụ that na anyị ka nwekwa relationship agwala m gị and onye mara m anybody onye Igbo mara m the first thing na-agwa gị bụ that na nne m ukwu onye mụrụ nna m onye ịjọ onye mụrụ ya ahịa wụ mata ọwụ onye arụ Chukwu otu isi na-asụ Igbo so na ihe m na-ekwu dị afọ bụ that na onweghị ihe ga-eme ndị Igbo ma ọwụkwa in the past ma ọwụkwa in the future ya wụ ihe ọjọọ ọ ga-atọ m obi it's not possible because ọbara ndị Igbo nọ m n'ahụ but ihe na-ekwu that na everybody nọ ebe ọ nọ taa but anyị nwee a common enemy so ajụjụ anyị na-ajụ ajụjụ anyị ga-ajụ onwe anyị I've been saying this for a long time it's not by force ọ na anyị che na it is possible for us and that it is better in the interest of our future that anyị ga-anọ ọdụ jụọ onwe anyị what is it that we have in common anyị nwee ike ịrụkọta to protect ourselves ndị middle belt nwere their problem with these people anyị nwa nwee esi m ihe a bata n'abalị a esi m Ibadan bata n'abalị a agara m Ibadan on Monday to speak on these issues na Oyo State ebe egburu ndị mmadụ in the past 1 week, in the past few days. The reality was that now, anyị enweghị choice as a people. Anyị enweghị choice. We have to sit down and talk together
ọ dịghị mma onye one person azọlie somewhere eme decision and say that na otu a ka ọ dị otu a ka ọ dị it is otu anti o chọrọ ọ nọ ụta ahụ that ndụ agaghị bịa no ndụ m nọ n'aka Chineke ndụ gị nọ n'aka Chineke but the reality is that anyị nwee a common enemy ndị otu anyị ga-eshi azọpụta onwe anyị ọ na anyị ga-eme ya alone ka anyị mee ya alone but ọ na anyị nwee ike ime ya together ka emekwana ya together the question wo the how no Odoziakụ Briggs ekene ka m gị biko ndị be anyị ama m na ekwubulu mbụ n'okwu a na ọ bụghị okwu eji otu awa ma ọ bụ abụọ ekwu ọ bụrụkwa n'okwu eji izu ekwu mana ihe o ji dị mkpa ime ya ugbu a bụ ka anyị nwee ohere goo onwe anyị ntị maka ihe dị mkpa m ghọtara na okwu niile na-ekwuta bụ na anyị kwesịrị ị na-ego onwe anyị ntị onye na-ekwu okwu nwanne ya a na-ege ya ntị ka anyị na-anọtakwanụ ihe onye ọzọ na-ekwu maka na o nwere ike ọ bụrụ ofu ihe ka anyị chọrọ na ọ bụ ụzọ esi aga ya bụ ihe dị iche ekene ka mmadụ ncha bịala ọtụtụ ndị mmadụ ka na-ajụ ajụjụ ma ndị chọrọ ịjụ ajụ mana ohere ama ndị anyị nwa iji nata ajụjụ niile ndị mmadụ na-ajụ taa ma ọ bụ ihe a chọrọ ikwu taa anyị ka ga-emekwa ha oge ọzọ mana achọrọ m iji kwamkwam gụpụta ife ndị mmadụ na-ajụkasị na Facebook Maazị Nna Emeka na-asị ka ndị BBC biko ka anyị kpọọ ndị gọvanọ obodo ọwụwa anyanwụ na ụdịrị ọnọdụ a ka anyị na ha kwukwu okwu ha na ndị mmadụ kwuo okwu ya bụ na nke a ga-eme ọ ga-adịkwa m mma ndị onye ọbụla sonye anyị taa mma anyị ga-akpọtụrụ ha anyị na-akpọtụkwala ha ma ya bụ na ha ga-ekwe bịa Maazị Demian Oke na Facebook oke ọ na-ekwu ọ sị na isiokwu na-atọ ụtọ n'abalị a na ekwuru na ọnụ mmadụ 100% site n'obi m oke ọ na-ekene ihe anyị na-eme tata dịka okwu anyị ji bịa ọtụtụ ndị mmadụ na-ekene ọtụtụ mmadụ na-achọkwa itinye okwu n'ihe ha na-ekwu ma ndị na-akọwa na ụfọdụ ndị so anyị ugwala ajụjụ ha na-achọ ịjụ ya mana ohere adịrọ iji were ajụ anyị dịka m si kwuo ọfọ ihe anyị fọrọ anyị ebe eluzi nkeji 8 biko achọrọ m ka anyị jiri ohere a ndị sonyere anyị biko chịkọta na okwu unu m ga-enye onye ọbụla otu nkeji nke ga-eme ya nkeji 5 anyị ekwucha pịachizie oge ọzọ anyị anachitekwa ọzọ achọrọ m ibido n'aka Odoziakụ Nnedịnsọ Ọgaziechi biko n'otu nkeji chịkọta okwu gị ọnụ. Okay. Ndị be anyị ekenekwa m unu ọzọ. So ihe m ga-ekwu bụ na nkata na asị na gịnị bụ nneji what did they say? Kamana nneji. Discussion. Izuka mana nneji. Izuka mana nneji. So etu ọ dị na nneji anyị bụ ndị a na-emegbu emegbu bụ ndị anti-ankiokwu. So na ọ kara anyị ma na ihe ha ji na-ekwu na ụmụ nwaanyị na-enerube anya because na ụmụ nwoke anaghị echebacha etu o si chebacha si nekwa ka o si rute anyị nekwa maka ndị na-achụ anyị na plan strategies ha na-adị tight ma mgbe ebido kewe steeti nwa amara ebe ndị nọchite anya anyị mgbe ahụ nọ maka ha shiri akwado ndị ọbụla enwe ndị nwe power nwee ndị nwe administration nwee ndị nwe accounting ele nke ndị be anyị nwe so ihe anyị ga-ajụ onwe anyị ndị na-achị achị ndị na-anọchite anya anyị ga-akwụrụkwanụ chim onwe ọbaghị uru na a na-akọ onwe anyị ọnụ ma ụmụ anyị ma ndị nna anyị ma ndị nne anyị ka anyị jikọta onwe anyị kwụrụkwanụ ka ndị ọzọ si kwụrụ maka anyị gbakasị etu anyị gbakasị ọ dịrị ha mma ọnwụ ihe a na-akpọ divide and rule ka eji gbuo Nigeria before nke ndị ọcha wetara so agaghị emekwa kịta
ka anyị jikọọ ọnụ oge gị agaala maka asị m n'otu nkeji ka m ga-enye biko ewe n'iwe Maazị Godson biko n'otu nkeji pịachie okwu gị. Bella, I want to appeal to ourselves, the Igbos. Let us learn to love ourselves. Let us learn to work together. One of the problems we have is the fact that we are greedy, we are envious, we do not like the prosperity or the progress of others. Let us love one another. Because if we cannot love one another, if we cannot come together, it would always be easy to divide us. The Igbos are very entrepreneurial. We are everywhere. Wherever we go, we prosper. Let us bring what we are getting. Let us bring it home. Let us help develop our land. Let us help develop Igbo land. Akurolo. Bikono. I appeal to you. Let us help these ones who are coming back home to invest. Let us forget about all those matching grounds. Let us help them. Let us forget about all those thefts, all those things we are doing to jeopardize their investments. This is a story for another day. But I want to encourage you. There are many people in the diaspora. There are many people in other places who would like to come home to invest. Please, let us create an enabling environment so that we will build the type of home we want to have. Thank you. No. Maazị Uchemefo, biko pịachite okwu gị. Ndewo, abịakwa m ọzọ. Ndị be anyị sịrị na eziokwu bụ ndụ. Anọ etu a ka o si wee dị. Na nchịkọta m ihe m na-ekwu bụ na ndị gọvanọs anyị kwesịrị ịkwụrụ na-ekwuchitere ndị ha na-achị. O nwere ihe ga-eme ndị mmadụ iwe dị ha. Ihe ndị mmadụ chọrọ bụ referendum. Si mee referendum ka a marụ ma ndị mmadụ achọrọ ịka nọ na Naịjirịa ma na ha achọghị ịnọ. O nwere ihe restructuring ga-emetala anyị. Ọzọ dị ka nwanne bụ na amarọ m ihe a ga-eji wee gba nkịtị a na-egbusisi ndị be anyị. Ndị elders enwe na be anyị, ndị mmadụ ma ndị gọvanọs a unu kwesịrị ịkwụsị ike na si jụọ Nnamdi Kanu ihe o ji broadcast na redio na-esisi ji gbuo nke a maka na ihe na-eme n'ala Igbo onye ọbụla na-agba achara Nnamdi Kanu so na asị na osikwe 80% of Maazị Mefo ịma Nnamdi Kanu anọghị ebe a ijizala ọnụ ya so agaghị m achọ ka anyị kpọọ onye anọghị ebe a afa ọkachasị otu ọ bụghị onye na-achị steeti ọbụla na ọwụwa anyanwụ ya bụ na gọvanọ na-achị steeti anyị nwere ike kpọọ ya afa ya ma n'ọrụ ya ka ọ na-alụ so biko ka anyị hapụ ịkpọ mmadụ afa anyị anọtagwo ihe ikwu anyị ga-ahapụ ka anyị gaa ebe Maazị Umunne ya nọ biko chịkọtala anyị okwu gị ya nwee ọkpụrụkpụ okwu ị chọrọ ikwu n'otu nkeji biko gaa n'ihu. Ihe m na-ayọsi ike n'ebe ndị Igbo nọ biko egwu eji m isi m n'ala na ikpere m na-abọ n'ala na-ayọ ọ dịka onye ma na mmadụ tọrịa karịa mara ihe na-aga na Naịjirịa a na-agwa ya okwu egekene ntị ọ dịka uche mefu anụ ebe a adụ nchọ na m tọrị ọfụma adụ nchọ na m ka agụ akwụkwọ adụ nchọ na m ka amara ihe na-aga na Naịjirịa mana ngwa ya okwu ụma nge m na-ayọkwu unu gekene bụ ndụ ka unu hụ ụzọ mara ihe a ga-amara ibe dị ka anyị na-agwa unu okwu na na-ege anyị ntị ihe na-emebi ihe n'ala Igbo na ndụ nke anyị tụrụ anaghị ege anyị ntị onye bụ isiokwu mana na-ekwu referendum ma dịza ihe anyị na-abụ aghọta ụfọdụ ama constitution ụfọdụ aghọta ihe dị na constitution ifu inweta me referendum o nwere certain nọmba ị ga-enweta na National Assembly ife enye gị referendum anyị enweghị ihe niile a na-akọwata ha anaghị aghọta so ihe bụ isiokwu mbụ na ana m ayọ ụmụ Igbo wenu ka nnụ nke tọrọ unu ka unu hụ ihe a na-akọta unu ka unu na-ege kene ntị na ya ga-akpara unu uru ebe anyị na-aga onye ọbụla chọrọ ka anyị gaa ya bụ Biafra onye ọbụla chọrọ ya n'ụzọ a ga-esi wee gaa ya ka a na-achọ ọ bụghị nchukwu ọ bụghị ọgụ.
No. Odoziakụ Briggs, ọ dịka ogenwa ga-apịachikwala anyị okwu dịka ogenwa wetere ya. Biko chịkọta okwu gị ka anyị gaa n'ihu. Ọmụa? Okay. Ihe m chọrọ ịgwa ndị be anyị bụ that ihe na-eme taa, iwe dị everywhere. Ọwụhụ sọ n'ala Igbo, ọwụhụ sọ na Niger Delta, everywhere iwe dị ya. But mụ ahụrụ the war, so ama m that na ahụhụ ndị Igbo tara before the war, ihe ha mere ha during the pogrom. Ahụrụ m ya n'anya, anọ m na secondary school, ahụrụ m ya n'anya na Port Harcourt ebe a. That's one. Two, mụa na onwe m bi na refugee camp na Mbaise. Eji m ụkwụ from Ahuda gaa chọwa ndị be m, my family, ndị gbara ọsọ hapụ m na hospital. Ya sị na m anwụọ na Ahuda. Me were ụkwụ so ndị Igbo na-aga Ụmụahịa na all those places gaa chọpụta ndị be m na ebe ha nọ na Mbaise n'ụlọ Mrs. Mary Peter Odelita in her family home. So a na-ekwukwa ihe gbasara the war, enwe m experience. So na-eso de Alex na-ekwu that na no matter how painful ihe a she dị, anyị ga-achọkata the right way a ga-eshi adọpụta isi anyị, ma ọ wụ that na anyị ga-apụ n'ala ahụ, ma ọ wụ that na anyị ga-achọpụta any other thing. Onwe anywhere in the world ị ga-enweta a new country on Facebook more na in 2 or 3 years. It's not possible. Ọkwa discussion, ọkwa referendum, ọkwa nka, anyị ga-achọpụta the right way. But that n'iwe na-ewe ndị mmadụ, ma wụ ndị youth, ma wụ n'ụmụ nwanyị, iwe ahụ dị real. But which is the way forward? Anyị nwa na onwe anyị ga-achọpụta the right way, so that ndị be anyị agaghị ịnwụ, ma ọ bụ ndị mba mmiri, ma ọ bụ ndị ala Igbo, ma ọ bụ ndị Ogoni, anywhere. Anyị atala ahụhụ. Is enough. What is the right way? Okay. No, anyị anụla okwu onye ọbụla. Dịka m si kwuo mgbe ayọkwala m, biko ka na-ayọkwa ya ugbu a na anyị agaghị ekwuchanwu okwu a tata. Anyị agaghịkwa na-enye nwe ohere ka mmadụ ndị chọrọ ịjụ ajụjụ. Anyị ga-eme ya ọzọ. Ọ ga-abụ ihe anyị ga na-eme kwa mgbe ka anyị na-enwe ohere ka anyị na-ege onwe anyị ntị. Eda nchọbụla ikwu okwu mgbe anyị natara ozi gị. Eda na-akọwa na ọ chọrọ ka ndị mmadụ na-ewechite akụnụba n'ala Igbo dịka bekee na-asị na investing in your home. Igbo na-asị ya ka akụ ruo ụlọ, ka ndị ntorobịa na-etolite ka uche ha dị n'iwenata akụnụba ha n'ala Igbo. Anyị ekene gị, anyị ekenekwa mmadụ ncha maka isonye anyị taa. Dịka m si kwuo mbụ, eburu na ọ bụ BBC News Igbo. Anyị nwere akara na webụsaịtị nke anyị kpọrọ bbcigbo.com. Ekwubulu mbụ na ihe bbcigbo.com nọ bụ iji asụsụ Igbo gbasa ozi. Ọ ya nwa abụọ kpụrụkpụ ihe anyị na-eme ebe anwa. Maka asụsụ Igbo bụ asụsụ na-anazi ya na ndị ụfọdụ adịghị ọ dị-ekwuo ya ha sị gị n'aka na-asụ ya n'Ọnịcha. Ọ fịara ahụ inwetazi nwatakịrị na-etonyita nnọọ afọ 5 ma ọ bụ 10 ka na-anụ Igbo. Ọ bụ otu ihe dị mkpa anyị na-eme na BBC Igbo, ịka jigodo Igbo a na-ede akụkọ na-akọ akụkọ. Ije n'ọba ozi BBC Igbo, ị ga-afụ akụkọ ihe na-eme taa, akụkọ ndọrọndọrọ, akụkọ ọganihu, akụkọ ọgba mbọ, akụkọ ọbụla ị chọrọ banyelu ndị ọwụwa anyanwụ. Ọ dị ebe anwa. Anyị na-agbakwa na mbọ iwetakwa ihe ndị ọzọ dịgasị mma. Anyị nọ na Instagram, nọkwa na Facebook na BBC News Igbo. Ọtụtụ mmadụ na-achọ ị na-ewetara anyị ozi, egwu anyị na ihe na-eme na be ha, maka dịka ndị akụkọ anyị mbụ, anyị adịghị anọ ebe niile. Ịchọ izitere anyị ozi, biko zitere anyị ozi na email anyị bụ bbcigbo2@bbc.co.com. Biko achọkwara m ikwu ya ọzọ, bbcigbo2@bbc.co.uk. bbcigbo2@bbc.co.uk. Iti ha n'anya ozi na email, anyị nchalụ na BBC bụ ga-eweta ya, ọkachasị kịta mkpamkpa na enwe ihe ọbụla na-eme. Biko
mee ka mata. Achọrọ m ikene onye ọbụla sonyela anyị taa, ma ndị bịa na Zoom, ma ndị nọ na Facebook, ma ndị nọ na Instagram, ọkachasị ndị ọnụ na-elu n'okwu mmadụ ise a bịa sonyela anyị taa. Na-ekenekwa Hilda Dokubo bụ onye kwadoburu isonyela mana ọdachi bịazi eme o sonye anyị taa. Ekene ka unu niile sonyela anyị, ọkachasị ndị nọ na studio dịka bekee na-ekwu ya, ndị bụ ha nwa melu ihe a na-aga otu o si aga. Ya bụ na ha anọghị ebe anwa ma na anya aka atọta, nwere ike mmadụ kwukwe ya manụ ihe ọ na-ekwu, aka m na-ewonyele ha elu maka otu ha tinyere anyị akata. Ekene ha mmadụ ncha. Ọ ga-adị na mgbe ọzọ anyị wutelu unu akụkọ ọzọ maọbụ mkparịta ụka ọzọ maọbụ nrụrịta ụka ọzọ dịka anyị na-eme. Ka ọ dị na afọ mbụ Chiagozie Nweonwu. Ekene m unu niile, ya gazie, ọ ga-adị mgbe ọzọ.